How to locate your own Ajana. Ndewo ụmụnne m Ada ndị Igbo bụ afa m. O nwere nkụzi mmere na mkpụrụ ụbọchị one na one gara aga ụmụnne anyị wee na-ajụ m ụfọdụ ụmụnne anyị eneghe anya ndị bidoro ọfụ igosi mmasị n'ife gbasara ọdịnala wee na-ajụ kedu ka fa ga-esi wee chọta aja na be nna ha. Ngwa gee ntị tupu mmalite. Ada ndị Igbo ka gị na ya na-ekwunyelu m aka tụsa ozi a. Obodo ọbụla nwere ife a na-akpọ Ajana. Obodo ọbụla dị n'ala Igbo nwere ife a na-akpọ Ajana. Enwere ebe ha na-akpọ ana. Mara amalụ na Ajana bụ diọkpara ana. Kaba ahụ obodo ọbụla dị n'ala Igbo nwere ana, Ajana. Mkpuke ọbụla mkpuke nwere ndị nwere Ajana nke fa. Ezinụlọ ọbụla nwezielu Ajana ngwurube nna ha. Ọ bụrụ na ị mara ka ị ga-esi wee chọpụta ebe Ajana bụ unu dị, ma ọ bụ na ụka abatago n'obodo unu wee weluzie ọnọdụ, ikekwe ọ bụrụ na ebe Ajana bụ unu dị na-emebiri ya emebi, maọbụ na otego agbachiri ya nkịtị, maọbụ ọ bụrụkwanụ na obodo ejikọkọ aka wee lee nya bụ ebe lepụ ya elepụ. Mana ife izizi ị ga-emegodo buru ụzọ na n'obodo be nna gị ka ị ga jekwu ndị okenye maara ife a na-akọ, ka ị jụọ ha ife gbasalụ ana Ajana bụ unu. Ọ ga-enwelili onye ga-asị gị tụọlụ gị aka, maọbụ gwa gị sị gị nwa m na ọkwa na ebe dị etu a ka ana maọbụ Ajana bụ unu dị. Ma ya bụrụzie na emebiri ya emebi, maọbụ na agbachiteziri ya nkịtị, maọbụ na obodo ejikọkọ aka lee nya bụ ebe, nke ahụ nne eme gịnị? Nne adị iche. Mana kabagodo ahụ ka ị na be nna gị jee ajụọ ajụjụ. Ife niile abụrụ ife a na-amụtacha n'ihu akwụkwọ. Ife niile abụrụ ife a na-eneneta na ihu akwụkwọ. Ife niile abụrụ ife a na-akpọta n'ekwentị. O nwere ọtụtụ ife dị iche iche bụ na ị ga-azọ ụkwụ na be nna gị. Obodo ọbụla nwere Ajana befa. Mkpuke ọbụla nwere Ajana ime mkpuke fa. Ezinụlọ ọbụla nwere Ajana ngwurube nna fa. Kaba ahụ ruo ụnọ. Maka na ọ bụrụ na asị gị ruo ụnọ, ọ bụrụ okwu ngwagwu ka a na-agwagwu gị. Ife ọ na-akọwa bụ na be nna gị ka nzọpụta gị ga-esi bịa. Maka na ebe ahụ ka enyiri ichi gị. Kedu ife bụ ichi? Ife bụ ichi bụ ife na-eso nwa. Mgbe a mụrụ gị ọfụ, na be nna gị ahụ ka eniri ife na-eso nwa. Ya bụ na ntọpụta gị na-agbụ bụ na be nna gị ka ọ ga-ebido. Ajana be nna gị nwere ike ịmanye gị agbụ ma ọ bụrụ na ị mara Ajana be nna gị. Na Ajana be nna gị ka ọ bụrụ na ijebe ọrụ oyibo, ijegwa na Ajana be nna gị na ị na-ejekwa n'obodo mmadụ ka ije chụta ife ọnụ na-eri. Ọnya bụ ya bụ inu ndị Igbo otu si na ọ bụrụ na nwatakịrị jebe ije gwa nna ahụ ebe ọ na-eje, nna ahụ agwa ya ife ọ ya ekwu ma o ruo. Ọ bụrụ na gị bụ nwatakịrị jebere ije, ịgwa ha Ajana be nna gị na ị na-ejekwa ije nekwa obodo ị na-eje. Nwanne m, keduzi ndị ga-echekwa gị ma ya bụ obodo ị na-eje? Ọkwa na ife a butere na ọtụtụ ụmụnne anyị na-enwe nsogbu n'ebe dị iche iche fanọ. Kaba ahụ ruo na Ajana be nna gị. Maka na nwata mara ebe o si amali ya. Ajana be nna gị ga-edu gị ije. Ọ bụrụ na ị pụọ n'ije nwee nsogbu, ọkwa na Ajana be nna gị ka ị ga-akpọku ọza gị. Mana ọ bụrụ na gị na Ajana be nna gị adịrọ mma, keduzi onye ị ga-akpọku ka ọza gị? Ana be nna gị ga-atụkwanụ gị nkọ maka na ịgbachite ha nkịtị. Ka ọha m otu anọ na Ada ndị Igbo bụ afa m. Tupu maka na ama m na ọtụtụ n'ime anyị ga-asị m ọ bụrụ na fa chọta anya bụ Ajana, kedu ife ha ga-eme? A ga-enweriri onye na-enedo nya bụ ana anya. Jekwunya bụ onye na-enedo ana na ọ ga-enyelu gị aka, gwa gị ife iyi eme. Ya ka o ji dị oke mkpa na ị ga-analụ ụlọ be nna gị. Na lụọ ụlọ be nna gị na ọ dị oke mkpa. Ada ndị Igbo bụ afa m. Nyelu maka tụsa ozi a, pịa aka n'akara efunanya, zonye ụkwụ na ngalaba okwu, nke kacha nke zonye ụkwụ na ngalaba okwu, maka na o nwere ike ọ bụrụ okwu ahụ i kwuru ka onye ọzọ ga-afụ ọ balụ ya uru. Tụsalụ m okwu a ka ịzọpụta ofu mkpụrụ obi maọbụ mkpụrụ obi na-abụ. Ka emesịanụ.